Oh, God of mercy. Man, it's not my fault. It's not my fault. Aja welu. Okay. Afọ m ka ị nọ na-agbachanụ ya afọ you na aja welu uzukpulu ogene ego nwoke ife ka ikpeazụ ka nna agwago aja welu o chetelu m aja ọfịa Nnewi mgbe nwa bụrụkwa afịa ọlụ Nnewi mgbe eji emebi ife mgbe eji ama na omenala dị ọdịnala dịkwa omenelu kwanụ onye ọbụla onye Igbo ọ na-ebe akwa alele mmanwụ excuse you, can you be coming down like this? Yanatago m kịta no Ikamugo akam dalo I don't want to calm down, but no. Get him coming down and make that was Saturday. That was Saturday. Will you? Saturday garaga. I want to ncheta ofuma. O nwe nkwe kwere m. Nkwa gị? Yes. Si na apụta na Saturday. Ọ na-ekwe n'enu akwa. Maka ọ bụ na nkwa ekwe n'enu akwa ịmago na ọ na-eso akwa. Okay, ka m hapụzie gị. Igwe ndị ọma nwa anyị na ndị anyị nwe biko ekele ka m na-ekene unu na-asị unu ehihie ọma na-asị unu ke ka taa si dị na-asị ke ihe na-eme na mkpara ebe unu nọ ọkwa taa dị mma maka na ama m na anwụ ụchaga we are in the drying season anyị nọga na drying season ugbu a and obele ka anyị ji na-aba na Disemba nwunye onwe ihe m chọrọ ka m jụọ gị onwe ihe m bụ n'uche si na mmajụ gị na m lue na nke taa ihe a wụdat ka ihe mere ọtụtụ oge ịma na anyị nwa bụ ụmụ nwaanyị anyị nwa akwa ugo like akwa eji eme ọnụ akwa eji eje mba ị na-aga mmemme kpọọ nwaanyị mma ọ na-eso gị isi gị na-eko ya na-asị ya look at my lolo let us just take a look ị ga-akwa na-ekwu ya wit ọnụ gị mana your behavior ihe niile ga na-agwakwa onye na-afụ the woman that you know you are proud of onye gị na ya so mana sometimes ịma na anyị na-eteki kwa time iji wee tinye the eye pencil the earring ịmago ihe niile ga-emekwanụ ka mma ahụ wee pụta ị na-afụ nwoke na-asị gị nne m ọ na-imechebe ihe ọ ga-agagokwa before you know it ọ sị gị come and meet me na the place ọ hapụ ka ihe mee ụmụ nwoke na-ahapụ ụmụ nwaanyị aga mmemme ụfọdụ oge asa based on mata iji wee bịa n'efi ndị mmadụ ya na-ajụzi ka ezi ka o si adịzi elu gị nwanne m nwa na-ekwunyegodi elu gị ebe ọ bụla ị na o nwee ka o si dị elu m na based on na nọ under influence of something ka ihe nwụta influence of something hapụ influence ihe ọ wetago anything ọ bụla nnọ influence onye nwa bụ ihe na-egbu m na-eyifi ya wetago na but asamụnwaanyị awụnyelu gị ọnụ ozugbo based on ihe wetago ị na-asị m na ka o si adịzi elu ụmụ nwoke apụta eme nwelu nwaanyị ndị cheki ya na nwoke ya apụta ozugbo baa betro ngwa alụ ọpụta ozugbo iri singlet iri boxers kolo trouser konye yinye shirt gbalụ shoes ozugbo kedụzi ka o ya esefialụ nwaanyị alụ imekwala ịda mkpọ gị ngwa nwaanyị awụọ nwoke na ngwa gị na nwaanyị awụọ nwoke na nwaanyị awụọ ofu ihe ka nwaanyị ga-esi kwado onwe ya ibido n'oge kwadobe ka o nwekwa ike bidokwa n'oge na-akwadokwa onwe ya ma na-emecha ekwe nwoke asị gị nna ya enweghị ike ichenwe ka nye gị oti echetara m daa ya based on mgbe manụ m ka na-anya pijopan daa ya mgbe nwoke nọ n'mma na daa ya n'ime ogbe by Old Market Road by Egerton ọtago Sunday na ya na nwunye that's my co-miss my woman ọtago na-akwado eje ụka ha na-eje ụka 6 o'clock my miss ga-ebugodo ụzọ teta ebe 3 o'clock maka na ọ ma na my father adachi na icheke ya oyalụ gị oburu moto jebe ụka ozugbo so ọ ya ebido n'oge tete by 3 o'clock ọtete by 3 o'clock ọwụba alụ ya niile ọ ya awụ mebe makeup niile ọ ya eme my man na-etetezi ihe dịka ebe 5 o'clock ọ na-etete ozugbo by that time my woman adịgo ready nyanwa bụ ozugbo ụgbọala oyile akwa ya ha apụpa ghọtago na so ihe a bụ the only solution ọ bụla ị ma na ịpụta na ihe ewe 1 hour kwado
gị na nwoke etete the same time ọ bụ what happens to waiting chere for the woman ọ ga-eteke ya nwanne igbu oge bụ njọ ịnụbeghị igbu oge bụ njọ maka going out nwe he dịka igbu oge bụ njọ ada egwu egwu na chebiri the woman mefu ya n'anya chebiri ya chee ya ka gị na so na-eje bụ na-eje kọbala onwe telemunde mụ ebunyego gị super sports mụnwa nwaanyị ọtụtụ oge ọ na-ewute anyị ụmụ nwaanyị ịma ihe ọwụ na gị na di gị ọkwa na nwoke gị si aga ebe ofe ebe ọ na-enye gị so special joy n'ime obi gị ọ pụtasị gị no kama metamedi ya ọ hapụ gị gawa ego bekee Adigbo one of Africa sana name ịchọ onye ọzọ ebe ọzọ nwee ka isi nụ mmadụ sịrị gị o si na akwabe nke na aha mgbo si ya biko what is it you said again you say what aha mana ịmago na ọwụ naanị m sokwa bịa biko gwana anyị aha kọpụ keeki ụmụasa ọ bakwa m afọ ka ihe kpọga ya ọzọ vanilla yogurt ụmụ okay vanilla yogurt ụmụ nwa n'elu mecha ụmụ nwa ụmụ ọzọ o nwere ọzọ m na-achọ fruit salad ụmụasa combination n'elu m na akwa mụ ka a na-amịcha nchọchọchọchọchọ ebe ọ na-amịchalụ nke ọnwakwa agwago m gị nke wee eziokwu onye ọbụla amịchawanụ ghọtago na based on ka o si adị na ịmago palliative ụmụasa mụnwa atụgo n'ime ogbe ka anyị mee ka anyị si eme ya ghọtago na nwanne ọ bụrụ na ị bụ guy man based on onye obodo itinye alụ mụ na ga-ebulie by 50-50 bombon mana ọ bụrụ na ị bụ asa nwa ọma Chineke nwanne bebi itinye alụ na mụ na ga-eme otu anyị eme weekend n'afọ nwunye ogbado anya maka ke aha nke anọ na Lekki ka gị na mere nwunye gị nọ na Lekki ọ na-akpọ m nwunye m gị na-akpọzi ya di m ọ na-akpọ gị nwunye m gị na-akpọ ya di m oke nwunye m na di m zi ka m sizie nwunye m na di m nọ na Lekki mana nwekwa ụmụ pinọpinọ ndị ọzọ o nwere nke na-esi aja akpọ ichezogo agaghị m ekwuzi ihe m chọrọ ikwu if not akara m isi gị gbado anya maka na o nwee ike ọ na-ege gị ugbu a emechie ọ bịa kpọchiri gị ebe a masị sọrị masị jos nya wọta nọ national cake ka m bụ ghọtago onye bịa mbenye nke obulu na bịa ghọtago ọkwa ị na-ekwu ugbu a ọ na-asọ gị anọkwa m ebe a ọ na-asọ gị ka isi ekwu ya enwe national cake onwe onye ga-akpọsị kwuo anything ga-asị ya na ị nọ ebe a ma mmemme gị ihe siri ike maka ị nọ n'iru m ugbu a na-asị ya wụ m national cake enye bịa ogene bezdon na nna abụkwa ntinye alụ na nganga ghọtago na na-etinyekwa ọnganga ka ịkpaga na-agwakwa pepụl ha tinye alụ ọnganga ka ịkpaga ka mma ma ọ nwụkwa emechaa ugbu a ga-akọwa stori ka ntinyezi elu gị alụ na ngị nwa na onwenugo mgbe iji bịakwute m si nwa iyo ka o si adị kpapụta ya ka o si ga-abịakwutere gị ka kpapụta ya ka o si akpapụtalụ m ya ka o si adị just kwuzie kịta kwuzie in the public of igwe mmadụ kwuo ya onwenugo mgbe esi m nwa iyo kpapụtalụ m ya ka o si na onwe ka o si adịlụ ma mkpapụtalụ ya ifugo na ka m gwa gị na ọ mkpọ gị ngwa gị na so onye ruo onye ọbụla calm down maka ndị dịka nwiyo na-afụ ndị asa n'anya gị nwakwa iso na ndị na-afụ ụmụ asa n'anya ifu asa amalụ mma ikwenu na ịkpọ ya Royal Majesty ọkwa onye bịa olutulu nke naba elutukwa ego bekee biko awụkwa m palliative mana lut bụ onye na-enyewo palliative mụ edobego onwe m ka warehouse ebe ya store palliative nwanne ebi egbuchalụ nke mana ọkwafu ụmụ asa ụmụ okolo nwekwa ike buse nke ha from him mana the truth of the matter no what is no problem bụ na ị na-abịa itinye alụ n'ogbe ị na-egegodi ntị ka m bunye gị steeti what is no based on gaiman m bụkwa ambassador ụmụ iyo worldwide ghọtagona ihe na-edish out 247 bụ steeti capital terror ibio na mbunye gị steeti gị nwee bulu nabala onwe na ghọtagona
based on ụmụ gaiman ibe nkwa ihe na-eme ha bụ ibunye ha update wọtago ka o si adị wọtago na ife ị ga-abịa ị na-eme naanụ nwa onwe ka pinopino si mee gị observe ọma na gị nwee ya ego na ọ mkpọ gị ngwa gị bụla akara ọkụ full time then based on aka nke ụmụasa mụnwa adonyego na ihe nnọzi here bụ just ibi iluturu ma ọ na-esi na-elutu akpa rice ma biko ị ga-elutu kwe recharge card na omume nke taa ị ga-elutu recharge card ọwụ ọsọ palliative masa ị ga-elutu recharge card so ịkpọ anyị taa anyị jụọ gị ajụjụ inweta ihe niile anyị jụrụ gị ema na iwinigo palliative ilutugo palliative recharge card anyị so ka anyị mee ya na ngwa ngwa ka anyị ma anyị ga-enweta like 10 or 20 pesos ọkwa opere mpe ndị ga-enweta palliative ọwọkwa ndị ga-akpọ ịkpọ enweta ihe anyị jụrụ gị ga-eluto palliative recharge card mụa jos n'anya na-ekezi ya onye ọbụla ma onye zata anụ ma onye mana ọnwa ịmago ka o si adị na ọ based on mfụkwu ihe m na-eri na mfụ ihe m na-eri cheki colors ịbụ ihe anyị na-eri ịghọta 08182426591 08182426591 ịchọkwa o ga-agwakwa anyị ihe mere ụfọdụ ụmụ nwoke na-abụ ha pụta ha hapụ ụmụ nwanyị si nne emecha ga meet me ya ịghọta that kind thing. Ngagi Igbo Radio Show na Hot 93.3 FM ka Gwam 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 ka ji na-ezu ike ịlụ ọlụ from Monday to Saturday nwanne ime gị na izuo n'ike maka ọma m na ụfọdụ nọ na-asụ akwa ha ugbu a ma ọ bụ na asụchaba akwa nwa asụcha ụfọdụ na-esi nri ka ị na-esi nri n'ego anyị obi dị anyị ụtọ ka ị nọkwa n'ọlụ n'ego anyị obi dị anyị ụtọ ebe ọbụla ị nọ ma ị nọ n'ụlọ ma nọ n'ụzọ ị nọ n'ime moto nọ na hold up ebe ọbụla ị nọ n'ego anyị ugbu a kewu iwu na obi dị anyị ụtọ na inwe ike nweta anyị so batakwana ihe anyị na-eme ihe awụ field anyị abago na field ugbu a mma Premier League nke anụ bụ full Bundesliga ọtago na based on woto 50-50 bombon ọtago na ọkụ na ịma asụ Igbo nwanne m na-agwa gị steady here every Saturday ọ bụla na ama m asụ Igbo abụ m onye Igbo nwanne ọ bụrụ na ime nwere ife ị ga-emedebe bụ ibe m n'igwe na ibe m na nganga phone line nwanne itinye alụ hie na mụ na ga ama dị aka na amala onye meli nwa unu na nwanne bụtụ nkwa nna ekwe gị na based on na egokwa ebugoro ụzọ wee ya anụ anya based on gbuwala anyị ọlụ na onwe ka o ya esi tata na menụ ga-eme free call cheki ni ụmụasa ga-ekweta na ọ na-eme na nwanne itinye alụ hie zata something mụ ebe gị recharge card ị nọ na-eti ụmụasa ọsọ ụmụasa ebe ọbụla n'ọsọ ụmụ asị m na men ga-etinye alụ zasa something ịghọtago na mụnwa achọ ọrụ ha recharge card ị ga-eji wee si ụmụasa happy weekend day ọkwa mkpọ gị mee ịnụgonu ya be fast about it ka ma ị ga-enwetakwanụ recharge card ya eji asị ụmụasa ma one ha dị ha afa 08182426591 anyị nwere okwu ntụgharị taa anyị nwekwa ilu Igbo nwee gwam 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 ihe anyị ga-emewu nọ nke ndị dị very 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 simple ka anyị ga-enye gị so that ị nwee ike inweta ya bụ ihe anyị ga-ajụ gị nwekwa ike inweta palliative recharge card anyị jiri wee bịa na nke taa anyị achọghị iji ofu n'ime ha wee laa anyị chọrọ ka inweta ha ncha so bido gbazie anyị na 08182426591 ịkpọkwa anyị ma ịnweta anyị nwekwa ike baa na WhatsApp anyị Zitela is na WhatsApp na 07080051850. Zitela is na WhatsApp. Yes. Anyị chega gị. Ngangibo. So patokwano. Ehihie ọma. Enyoma. How far are you? Madabuchi. Madabuchi ke kata si wee debe nọ. Ọdụmma. Akwa nwere ụmụasị ga-like ịkpọ na with palliatives anyị. Ama m na ị ga-enwerịrị ụmụasị chọrọ ịkpọ with palliatives anyị. Ị kelebekwa nwiyo ọsọ naanị m nọ n'ime studio. Okay, ya mekele. Mpadalụ nọ mpademe. Nsị ka m jụọ ọnụ gị ihe anyị nwere akwa ya? Tụgharịrị m okwu a,
Masia na bekee ga soro m ya n'Igbo. Okay. I am proud of Ngangi Igbo radio show. I am proud of Ngangi Igbo radio show. Dalia, oh, don't scream. Until A also. I am proud of Ngangi Igbo radio show. Ngwanu na achọrọ m ka ị nweta this palliative. Ị ma nke ahụ? Ọ ka m nye gị ọzọ. Ntụgharị kwa o maka ntụgharị ka m nyere gị nweta ime ahụ ya mmenyekwa gị ntụgharị ọzọ. Okay. Ngangi Igbo radio show airs on Hot 93.3 FM. Ngangi Igbo radio show airs on Hot 93.3 FM. Yes, please. Ngangi Igbo radio show airs on Hot 93.3 FM. Eyoma. Yes, Eyoma to you. Nka obi dị go tota. Agbalicha must come back. Onye isi mpa. Ego ile ekele m gị. Ekelekwa m gị. Biko o nwere ntara ihe unu. Ya anyị biko ka o anyị ga-eme nwa anyị ga-eme ya. Ego ogene a na-akpọ n'ụgbọgotegodu m ya elu just a minute. Ọgwụla ihe ị chọrọ. Gbagote ka m mgbe ego obere oge. Okay. Nee ya were. Go. Gbate. Say. You know, man, thank you. So, can't get you in it. I am o nwere kunukuru gị bọ nke a maka ndị na-akwado nwoke na nwaanyị ịkọ afọ. Ihe ntara isi n'ime ebe o nwere nwaanyị ya anụ atọwa ịkwado ihe ọ kwadogodu awa ịbụọ maọbụ awa ịtọ gbasara gị ihe ka ọ kwadogokwado ebiri esoro na-aga mana ọ bụrụ nwere nwaanyị ya anụ ihe ọ bụla ọ na-akwado ihe na-asị ya gawa na ama abịa gawa na-aga agụ m ụta ya dị na nwaanyị mara mma na life ka ị na-ekwu. Ọba ka o si akwado oge o ji akwado mgbe oge o ji akwado ma mma ha ncha niile dimeti bụ ụdị mma ọ mara o were ya gị na ya etoro na-aga n'ụzọ onye ọ na-aga epụrụ ife ezi nwoke na-asa onye a bụ nwunye m onye a bụ madam m ị nwere aka gị na ya eme introduce na onwe onye zoro mana onwe onye gị na ya esoro ọ na-aga n'iru ị na-eso n'azụ mata ha ọ kwadoro akwado mana ọkwa gị ji ego gị gaa nụrụ nwaanyị a maazị akụkọ ga ọ dị very very special. Ama m ihe m na-ekwu na o toro m anya because ụzọ ma ajụjụ ka mara ma nweta na-enweta. Eche m mechọọ na iji palliatives anyị wee kpọọ madam. Eche m mechọọ na iji palliatives anyị wee kpọọ madam. Ọnwụlọ by pino nọkwa around. Iche na ọsọ madam ka a na-enwe. Bịa maazị Onyema. Ị nụrụ ihe nwunye o kwuru? O nwere ka ọ bụ na ọ nwere spare tire na. Biko ama m na ịlụgo nwaanyị iso na ndị na-enwe spare tire. Enwekwe spare tire mana ihe amata bụ na sometimes gịnị na-eme? Nwoke bụ gbaja na. Ka ya bịa tara n'abalị ka ọ bụrụ Maazị I am proud of Ngangi Igbo radio show. Biko. Otu ma nwere na Ngangi Igbo, mmemme Ngangi Igbo. I am proud. Obi dị m aṅụrị. Obi dị m nnukwu aṅụrị na redio Ngangi Igbo. Ma nke palliatives nke taa, ma nweta ya.
spare tire ahụ ị chọrọ iji wee ịtụ n'ọwọ ọma nlụ ọlụ onye isi ka mụ agbụ ya ga-espo na based on na ị ga-ajụ gị inye gị palliative ihe eji wee kpọọ biasi day ghọtagona ị ga-emezi na just borrow ndị network providers ga ego ịmalụ line ị na-eyuzu borrow ha ego ka ime weekend ghọtago emecha ka nwunye kwụzie ụgwọ agbajọkwana ịkpọ nwa nsogbu adọrọ uru jisiku na-eme anyị oge ahụ iji ise ọ dịka egwu rizi wee bata ejitụrụ m akwa nye m ihe enweghị nothing mega ọ maka unu ka anyị jiri n'ebe a ihe ga na-enye unu ọ bụ ya nwere. Forget it. We'll give it to you. Go CD. I get with you here. 08182426591. Once again, I want a palliatives. Ndi geji palliatives po masa. Igeji akpo mokolo. I won't negi nagi mana palliative no. Palliative recharge card no. Ingweti hai jirogi. Anyị nye gị palliative. Ikpo onye ọbụla asọ gị iji wee akpo. Ihe ọma. Hassan Pepe. Well, that's something special. Oh my word! Like I'm melting already. You melt. You are fit to melt in there. Hey, packages. Not for you. Adam man, no you guys have one in or this one was a one. Even though they want me and you go get title already. Sigi my lover one of Ngangibo radio show. Emeche kaije on a date. So now someone go the short. Show bank ọnwụ na njọ ga ajụjụ inweta the answer palliatives ahụ ị ga-enweta ọkwa nwa ka ị ga-eji akpọ akpọ na Kizito n'ebe a na-eme akụta na-asị asị mana ekwetere m n'iwe hospita ya ka m kụpụrụ gị aka dị special biko ama m iwe ezigbo nwoke na nwoke ụmụ nwoke dị ka gị ka juru ebe niile ụmụ agbọghọ na-eke ịgbago ihe a dị sie beautiful in the fifth ifufu ndị aja anaghị enwe spare tire ifukwo ndị chibike ha na-enwe spare tire ghọtago based on onye nọ na-akwa ghọtago na based on no chibike ka mụa na-azakwa maazị ọma tụgharịara m okwu a n'asụsụ Igbo I am proud of Ngangigbo radio show. Okay, when does I get him? Onye nweta nke a na-achọ m ka ị nweta ya nweta ya biko I would never. Ama m na ị ga-enweta ya ịchọ nke ahụ okay ka nyezie gị nke I see you are in a happy mood. I see you are in a happy mood. Yes, I see you are in a happy mood. Afro m n'obi na-atọ gị owo. Ka nwambụ ejeli ije ọ nke abụọ ya eje ọkwa ifropaletiz a ị ga-enweta ya maka ngwa gị eziokwu mgbakọ ya mpa ibulu onwe gị iti akwụ from Garden of Eden hoo ha mkpọ gị ngwa ya ọ ka nye gị Igbo
Ọ ka m nye gị ilu Igbo. Nwere m ilu, ngwere m ilu na. Ekele onye akịrị, ọgwọta ọzọ. Na. Ekele onye akịrị, ọgwọta ọzọ. Ka ị chọrọ ka m mezie ya. Wait. Ọnka wizi nke izizi gị bịa n'ihe anyị na-eme. Pana ihe eme na just tie. Ọnka wizi izizi gị bịa n'ihe anyị na Gwam Gwam Gwam. Egochelu mpa m ihe eme na just tie hello. Ọkwa ka nzọpụta go maka ime nwa onwe gị na. Ka m nyere gị aka ihe ị ga-eme ewu ka m si kwuo ya ugbu a ị ga-akpaziri m Igbo ire gwa m ihe o meniri. Ịghọta. Ị ga-agwazi m ihe ilu a ntụrụ ihe ọ pụtara. Ekele onye akịdị na nke ọ gwọrọ gwọta ọzọ. Ị ga-enweghị mmadụ nke ọ mere n'okwu ọzọ. Si na m ihe enweta these palliatives. Inweta these palliatives. I will not agree. You will take Thank you, my wife. Was the last 2 digits? Akara ekwentị gị ya your number. 111. But I know the number in 419. Zitela using our WhatsApp number 070-800-5150. You will take the number. I'll get your 070-800-5150. Stella using about on. Okay. Kameze yota. Ma ọ wụ na ị na-abịa na Gwam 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 before now. Ihe anyị na-eme ebe a wụ egwuregwu yes. Iji enye onwe anyị obi aṅụrị ịbata onwe ihe m jụrụ gị gaa tụọrịa ya ma o kwuo ya n'asụsụ Igbo. Ọwụ ilu Igbo ka m nyere gị ga-agwa m ihe ọ pụta. Ọwụ nọ ntụgharị gaa tụọ ya n'asụsụ Igbo. Ọwụ nọ Gwam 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 enyekwanụ m ansa ya. Mana ihe ọbụla niile ị na-eme echefu na the rules and regulations. Ọ dị mkpa. Palliatives nọ taa inye gị ka amara onye ahụ ga-enwetakwa ihe n'aka. Oops. 08182426591. Hello. Hello. Good afternoon. Good afternoon. Oh, thank you, my good mma. Adịkwa mma nnọọ ọfụma. Kedu maka oyo nọ nakwa ya? Oyo gị nọ. Ọ nọ. Nwoma. Nwunye ogo ya mfumo. Nwoma. Ama m isi ga-asọ. Ọ bịala absent. Momichi, don't mind him. Agala ya. Ya ọ ka ga-asị gị na ọ ga-anụcha mmadụ niile ma ọ nwechacha mmadụ niile. Ọ dịghị possible. Agwago m ya kwado. Momichi, mụ etinyegokwa n'ọpịnọpịnọ mụ na ya eme weekend bias day na chekizienu na ọgwụgwọ ma nke olu Momichi ya. Momichi. Momichi. Nwoke dị mma ka ọ ifunugo ya. National cake ụmụ Momichi, ifunugo nwiyo. Ana m afụzi gị with 5G yo. 5G ka m ji na-afụzi gị ugbu a. Mba, Chukwu na ka ihe dịrị isi na ọ dị mma, nwee ihe ọjọọ dị na ya. Ọkwa ma ihe ị na-emezi ugbu a ị na-etinyezi shuga ka salt na pepe. Nwunye oge ekuzi ụmụazị anọcha na mpaghara Lagos. Ka isi ekuzi ya ugbu a. Mana nsogbu adịrọ. Ọkwa nwoke mara mma ka ọwụ mana. Nwoke bụ fuel pump ebe ọ na-edispense na-agbanye gị nke ya. Daalụ sọ. Ama m na anyegodo gị palliative ị gaghị eji ya akpọ ndị dịka nwunyo. Ọ bụgodị flashing na-eme mụ na just mfu flashing na na because ịkpọ ndị dịka nwunyo papa chi jide gị. Ị ga-ama na ihe kwego ga. Ka nye gị ka mma ma ị ga-enweta palliatives anyị. Ị ga-enweta ya nke ị na-eti ihe oke. Momichi. Ka nye gị nke a ga-adị
simple. Nke a ekwughị ya before already na gwam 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 so kwesịrị ka ịnweta ya. Nke a si ire ọma ka eju ji aga n'ogwu. Ire ọma ka eju ji aga n'ogwu. Ire ọma. Ya jọm ọzọ. Mọmichi. Mọmichi maka isi apụ. Mọmichi. Hey, okay, maka nzuzo gị nke a. Nganga Igbo radio show airs on Hot 93.3 FM. Nke a ka a na-akpọ Nganga sentence. Nganga Igbo radio show airs on Hot 93.3 FM. Nganga Igbo kwụsịrị na. Okay. Machi na ihe eme cool down. Yotago na based on. Okay. Na ị ga-emelu onwe na me emelu onwe ya. Just tili hello adọba n'ihu na-ekwu hello ịgbafuo maka. Yotago na just Mọmichi. Ị chọrọ ime ihe nwunye okwu ka ọ ka nye gị gwam gwam gwam. Gwam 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 gbachiri ihe oke. Ngwa nye m gwazie m otu ibe ji zuru ụwa niile kwesịrị ịnwetakwanụ nke ahụ ọnwa bụ ibe ji zuru ụwa niile. Machi ịgbaligo ka m hapụzie nke a eme ka ọkwa inwe nọmba WhatsApp anyị. Bazie na WhatsApp anyị gwazie anyị nọmba endịrị nọmba gị 2 digits. Okay, we can do it on WhatsApp. Okay, thank you. You're welcome. Bye. You're welcome. Bye. Nganga Igbo radio show na Hot 93.3 FM ka wụ gwam gwam gwam. Ihe ọma ka anyị na-eme ebe anyị ga obi aṅụrị nke taa sị gị na anyị nwe palliatives. Onye ọbụla ga-enwete palliatives a. Ma iwu nwoke ma iwu nwaanyị ma inwe ndị ga-akpọ ndị asa ma enwe ndị asa ma ga-akpọ gị na-agba away match. Apụzie ajụjụ. Ndị chibagoro ụkwụ n'ụlọ irikwa na ha chọọ ịpụta ilo. Pụtazie gịnị? Pụta ilo agbachala away match na afọ iri ọmkpọ gị mgba gị na ịmakwa ka o si adị. Hello, ekwenye. Hello? Anyị dị mma, anyị dị ezigbo mba. Keki gị nwa mere? Adịga m mma. Maka olu ga-asaba ma m na ịdị mma. Nne hapụ nọ maka gị ka anyị jikwa nọ ebe a inyekwa gị obi aṅụrị gwazie anyị aha gị na ebe isi akpa anyị. Aha m bụ Machi esi m satịlaịtị na-akpọ. Machi ọzọkwa na ndị Machi ka mbere gị akwa ụwa wiyo ebere m gị akwa ụwa ụwa gị nsogbu adịrọ nwaanyị ọma no problem inweghọ nsogbu gaa gụrụ credit ka ị kpọọ anyị ka anyị kwe gị credit maka credit ka anyị ji eme show nke taa. Ọkụ ya dị mma na ndị ụmụ nwaanyị na-abatazi ihe anyị ịchọbụ isi ndị mma maka ha bụ mana mago onye ha si sound ya afụgodi na ndị nke anụ bụ ndị touched my water na ọ bụla ndị nke ya Chukwuemeka ebe ka ị na-eje ebe mana ọ bụrụ ụdị onu a ka ha nwee na Kizito si nọ ndị Yopi mama na Kizito engineer na-alụgoro anyị ọlụ onye nwana producer and director of the film. Hello, good afternoon. Nke a ga-awụ pịnọpịnọ nke awụ Mrs. Adim right ka adim wrong nwaanyị ọma. Mba, ọ ka ụkwa miss. Batazie nnọọ na iru oche bịa were nọ n'iru oche nwa m na gị si n'azụ pụta nọ n'iru oche ka ị krọs ụkwụ gị maka ndị chọga aga achọ ha jụ ebe niile ma Kizito ma Nwiyo erika n'ime studio na-achọ ndị dị ka gị nwaanyị ọma ngwa gwazie adịkwa abụọ Chichi mọmi Chichi dị sọ na ọnwụ Chichi na ofu n'ime ndị mọmi Chichi maka mọmi Chichi jide gị Chi baby asaka ebisi Masị m Uchechi asị Chichi Uchechi ọkwa Chichi nọkwa n'ime ha niile Chi nọ na ha niile nwa ka ebisi akpa papa apapa ọmalịcha na ụmụ apapa na-adị sharp
ọkwa ịdị sharp nwa. Ị na-ajụkwa ajụ. Nwa. Ịdị sharp nne m hapụ. Asa before you draw a question nwere ike ikenye ọsọ na asa ka njụọ gị something based on na nchọ iduje elu my mother somebody this December ya dịkwa possible. Also go come again. Asị m na ma ọ mee mụ mama m si nduteli ya nwa ọma na December ya dịkwa possible. Cheregodu ka m chịpụrụ ọchị. Oh, sorry, nwiyo. Ọ ga-adị possible. Ebere m ga-akpụ ụwa. Chichi, ka ihe mere ọ ga-adị possible biko nne m. Adịgo m taken. Sorry, nwiyo. Biko ka m take gị to palliatives maka ịdịgo taken. So that ị nwetakwe ihe ị ga-eji wee kpọọ ịrị brother now. Biko hapụ Chi is taken. She is not for you. Ngwa nwanne m nwaanyị. Nganga Igbo radio show airs on Hot 93.3 FM. Nganga Igbo radio station na-akpọtụ na ọzọ. Nganga Igbo radio show. Airs. AIRS. Airs on Hot 93.3 FM. Nganga Igbo radio station na-akpọtụ na Hot Night. Is it hot, Abi? Nwanne m nwaanyị si ka m si gị cold, no hot ka m kwuga. Hot na 93.3 FM. Isi na Nganga Igbo radio gịnị? Nganga Igbo radio station na-akpọtụ na ọkụ. Asa ị na-ege ntị nwa. Ọ na-agwa gị. Hello nwa. Mụ na-achọbụ itinye elu gị alụ ka nyelu gị aka na aka enwee ike ipotelu ya ụwa mana ọ nwere ka isi wee dị na isi m na-enweghị ihe ji gị aka na mụ ajọsụ mụ awụnyezie steeti by vuluvu mụ ajọsụ chidokwa na ebe ị nọ. Ngwa ka nye gị gwam gwam gwam. Ka nye gị nke dị very very simple. Gwa m ihe kuru mmiri n'elu. Elube ya? Okay. Ngwanụ nsogbu adịrọ. Nwada nwere eme na ịbatara gọọmenti ma ebido n'ụba ụmụ ihe niile ghọtago. Ọ maka ekwetabe na gọọmenti. Ekwekwana na gọọmenti ya o. Maka brother. Daalụ. Thank you. Ekwena na gọọmenti ya o maka brother. Ọwụ ọnụ mmadụ niile ebere ga-ekwute na gọọmenti ya o. Ọwụ na aka ji gị. Stay where you are. It's not everything that glitters. Ị na-akọwa na asa. Ndụmọdụ ka m na-enye. Ndụmọdụ ka m nyega ya. Akpọrọ m gị aha. Afụgo m na. Akpọrọ m gị aha. Guilty conscience nye gị isi. Afụgo m na iso na ndị problem nwe na 2020 a. Hello, fine. Hey, ọma o. Hello. Afụgo m ndewo nne. Nwaanyị ọma ọ batago. Ọkwa ifuru maka gị ka isi ga gụrụ kredit bata na nganga ọfụma mmenyezi gị ka ebe isi na akpọ anyị satellite ya from today he ga na-asazi Lolo 1 of Nganga Igbo radio show na satellite town. Echigo gị ọchịchị. So from today on here wuzi. Ịbatazi na ihe omume anyị from now on ị ga na-akpọzi onwe gị ewu Lolo 1 of Nganga Igbo radio show na satellite town. Anyị ekele gị. Ngwa sị ka nye gị. Ọ na-atọ ngwongwo ọ na-echetere m obere nwanne m. Machi amala ma afọrọ gị n'oge na ọ bụ na mfu gị n'oge ihe akala ime mana ka ọ dịba ihe mee na-emego na adọ machi ma ebe na-aga machi ma ebe na-aga machi ma ihe na-akala ime a
Anọ m na-agwa gị were ihe a nwayọọ. Nwayọọ maka n'iru. Mmachi biko ka ebe mpachi nọ ọnọ gị nso ebe ahụ. Mmachi agagokwa ọnụ ọ gara ịchọ ihe anyị na-eri. Si ya. Okay. Ka m hapụzie ya. Mmachi ama m na ihe anyị na-eme ebe a na-amasị gị. Ọ na-amasị m wiki gara aga ka m gbanyere redio wee nụta n'ụlọ mgbe mgbanwe ijide ka nweta ụlọ enweta m ụlọ nke taa na ọmụmụ. Nke taa na-ebatago. Nke isi webata ị ga na-abatakwa na-abata na-aga n'iru o. Mgbe ya ka m ji na-asị gị ka gwazie ndị Igbo niile na-ege anyị ntị si ha ị ga-asụ ya n'asụsụ Igbo. Si ha na Nganga Igbo radio show airs on Hot 93.3 FM. Gwazie ndị Igbo ka ha were onu gị wee nụ ya. Ị ga-asụ ya na ọmamichi awụla aka m n'ala ị ga-asụta ya o gbalie. Mana ndị Igbo ndị be anyị Nganga Igbo redio show na-akpọtụ na Kedonyi. Kedonyi kwa Kedonyi eso n'ime ị na-ekwu na ọ na-akpọtụ n'ime 90 ka a gara ibu nke ụmụ bụgara ndị ọzọ biko ihu na na-amaka ihu na na-atọka ma eziokwu ọ na-atọka ụtọ. Ka m kọrọ gị obere ịgbalịrị anyị kelekwa gị nwaanyị ọma mana echefuzi na nọ Hot 93.3 FM. Okay. Ama amụ ya mụgharị o wee nwute banye ịmara ihe mmadụ na-eche aka. Biko na-agbasakwa ozi ya ịfụkwa ndị Igbo ndị ọzọ na-agwa ha na anyị ekwochirigo n'ebe a nụwa Tuesday, Thursday na Saturday. Daalụ nwaanyị. Lolo one of Nganga Igbo radio show na satellite. Ekele m gị nwaanyị ọma. Udo dịrị gị. Ise. Aha. Ọ ka o kwesịrị ka ọ na-adị. Ịbata na Nganga Igbo radio show. Anyị na gị akpakwa ga-enye anyị obi aṅụrị anyị emekwe gị obi aṅụrị. Nganga Igbo. Na yoka yoka na Hot 93.3 FM n'ime obodo ka anyị nọ. Nke a biko na-echetakwa ya Hot 93.3 FM Nganga Igbo radio show. Ịpụta na Tuesday ga-abata ebe a 1 o'clock to 2. Ọrụkwe na Thursday ọzọkwa ga-abatakwa ọzọ 1 to 2 o'clock. Ọrụkwe na Saturday dịka taa ịbatakwa ọzọ 1 to 2 o'clock. Ọgwụla Hot 93.3 FM. O nwere ihe ga-eme ị na-erigodo ede na-eli ji na-eli reisi ihe ọ bụla iliga echefukwana o na m sịrị gị na gịnị Hot 93.3 FM Tuesdays, Thursdays, Saturdays. Ego bekee Adigbo one of Africa ka ị na-anụ n'ihe a mana ọwụ naanị m na-adị abịakwa mbịa ma kpọlụ handbag m ya nwiyo si ya nwiyo bịa n'oge ọlụ elugo ịghọta oge ọlụ elugo ịghọta that kind thing so ọ ka o si dị echefukwana ka anyị ma onye nọ na ekwentị anyị ewo 08182426591 ka ị ga-eji na-enweta anyị Saturdays dịka taa ka anyị na-abịakwa bịa wee collectives ka anyị si nwee ya taa wee nye gị maka Christmas abatawago ana m afụ Christmas nweyo like I am seeing it now for you na men agbazubego na based on ka eme itie ọ ka o si adị na ana m afụ ya ọ nọ m n'iru ihe ọma Ọ na-oge nye ezigbo ajụjụ achọrọ m ịjụ ihe ga-ajụjụ. Okay, mamichi maka iwe ezigbo nwaanyị lọlọ anyị nọ na satellite town ị ga-eme ewu ka nyezie gị free of charge just zitere anyị ozi na WhatsApp nọmba anyị ọkwa iji ngwa enyela onwe ha WhatsApp ngwa anyị ga-akpọpụta nọmba
were biro gị depụta the number makwanụ tinye ya n'ime fonu gị iziteziere anyị ozi anyị sendere gị the recharge card mba na ihe m na-agwa gị nsị gị ga-enyela onwe gị nsogbu na anyị ga-akpọpụta nọmba WhatsApp anyị ahụ ịghọta anyị kpọpụtazie that WhatsApp nọmba ga-ede ya ofu ebe makwanụ tinye ya n'ime fonu gị emechezie gaa sendere anyị meseji si anyị na ọgị nwawo mọmichi yes iziteziere anyị ozi ahụ anyị agwazie gị nyezie gị recharge card gị maka gwana m nọmba is not end nọmba gị again 39 maka adịghị ama onye ọzọ nwekwa ike send meseji enye ya recharge card so 39 wihe end nọmba nke gị ọkwa ya 39 enyezina onwe gị nsogbu nwaanyị ọma lọlọ 1 ngwara ị ga-enweta the recharge card ekene dịrị ụmụ ụmụnne m daalụ heo anọ na-egwuregwu na-enwe obi aṅụrị oge were nwayọọ nnọọ na-agbasa ọsọ ihe m nọ na-ajụ oge niile ewu oge ka ebe ije ga ọ na-agbasa ọsọ ka anyị na onye akwue nke ikpechimazụ ehihie ọma obodo ewe na wewe ya nwakọ debuzi handbag ego na mba ọka iwee na-afịa na ọkụ mana nna ayụ ya based on steady level onye akpụzina m handbag ọ na-awọta ya based on na nna ekwu chegodi ka ụmụasa na-eke olu ma ụmụasa na-anwụ olu mpụtazi ha na-anụ na mbụ handbag cheke ya mpa na Pacheke ọkụ ị na-aghọta Chibike gwara m okwu ugbu a like onwe ihe kwuru ugbu a ka mmanụ ọmụma ka ị na-ekwuru ka mmụta ahụ just get onwe ihe ọ gwara m ọsị ka m mee gịnị ọ sị gị bele ebele asị m gị na ngwa egbe ebele ugo bele asị na ngwa egbe achala anya gị be coming down ọ gbaso gị is it your handbag is it your taking ka ekosi gbaso gị nsị na nwe ya owu my handbag is my handbag ọwụ nke gị so be coming down nwunye ka anyị bụrụ okwu a last hello gbuonu m tata just welụnụ m lachaba hey Chineke mụ emekigokwu ya nke ikpeazụ nwa bịa good afternoon good afternoon ọ bụrụ na m asụkwu oyibo tata nwa maka isi Igbo na mba oyibo Igbo gị na-adago dịka oyibo ụgwọ degodi Igbo Chineke nwa ka afa afọ mbụ nwa amaka n'afọ nwa amaka nwa ịbịa na mma nwa amaka ka ebe isi akwa anyị first tag ndị first tag ọzọ degodi ka afa si ada first tag nwa amaka kwe ya like ka anyị gị palliative maka ka anyị mee ya ngwa ngwa oge anyị yes ana m eche ngwa jụọ m ka mma na m azụta ị ga-enweta ya onwe onye njiri ajụjụ isi ya ka ihe kuru mmiri n'elu ọsị m na ya amaghị enwe ike gwa m ya fast dị ọzọ ị maghị nke ahụ kwa kwuwe ka mmiri na-ekwu very well ihe kuru mmiri laa elu ka ihe ọ bụ gwam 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 akị oyibo nwa maka imechego n'isi asụ oyibo ịmachakwa asụ Igbo imechego chi m gọzie gị mmasị ka m kụpụrụ gị aka obere maka oge lee ya so gwazie anyị ihe gwụzi your number like the 2-digit number 290 kwa nwere WhatsApp number anyị ego ama na mbọ ị na-agbabụ ka mụ na nwa ya inwe connection unu ga-enwe connection ọgbasa unu connect wee Bluetooth and Zenda ọkụ ị na-like onye na-like onye ga-anya na ọ bụrụ na ije m mma na alakịrị m gị nwaanyị ọma nleganya ụlọ ịdị m mma I like that line. Anyị ga-akpọpụta WhatsApp nọmba anyị ama m na iji ya anyị ga-akpọpụta ya kpọpụtazie ya ga sendere anyị meseji ebe ahụ daalụ nwa amaka malụ mma. All right, have a lovely weekend. And you too, baby girl. Bye. Bye.
n'onu nwa. onu nwa agaghị egbu gị. Mana nwa anọdụ na kwaya misikwa Sunday service. Ụdị nwa anọdụ na kwaya misi Sunday service. No, ijekọdo service iru ka ị ga-anọ. Ma na-enye onyinye nyekwa so that mma na-afụ ilu dị gị n'ihu oche. Wiyo, biko kpọgodo nọmba anyị ahụ ọzọ. Biko ọ bụrụ na ị na-esonye anyị ugbu a cheta na anyị na WhatsApp nọmba ebe anyị ga-anọ wee nyegasị onyinye dị iche iche maka ndị ritegasịrị ihe tata. Mana ọ bụrụ sọ iwu bụ na ị ga-ezite ozi na WhatsApp, ị ga-ezite nkwazi text message maka ndị zatara ajụjụ tata. Ị ga-ezite ozi na 070-800-51850 ọzọ 070-800-51850. Okay, 070 n'ogono dị nọmba biko sendịere anyị meseji ebe ahụ, zite anyị ozi ebe ahụ ka anyị nwee ike inye gị palliative gị maka ya weekend ka ị nwekwana ike ịkpọ ndị ị nwere ịkpọ. Chetakwa na anyị ga-abịa ọzọ na Tuesday. Sokwa anyị na Facebook biko Nganga Igbo Radio Show, Instagram, Twitter, TikTok, ebe ọbụla niile ọzọ wụ Nganga Igbo Radio Show. Tupu mgbe ahụ chetakwa na ha nke mụ Ego Bekee Adigbo One of Africa. Isokwa isom na Instagram ọkwa ka Ego Diva KAEGODIVA ka Ego Diva. Na Facebook Nwakego Stella Okoro. Ịchọm ma ụrọ gị anyị awụrọ iwezie ka ọ dị na Tuesday. Nwanne ebe a ka anyị ga-awụsụ ọwa mmụọ bụkwa nwa iyo wee na-asị gị onye afọ taa ka afọ echi. Soro m na Facebook Chibuike Obiefuna maọbụ ịchọta m na Instagram nwa _iyo ebe a ka m pasa mụ na ga-alụbịa ba ya si day 1 or 2. Nwanne Tuesday anyị ga-awụchikwa here again ka emesịa. Nganga Igbo. Nganga Igbo. Ọsọ pụtakwanụ.